nke anyị nnụọ nke onye dịla ogbuefi ọkpa na ojogwu daalụkwanụ ka ụnụ si pụghakwa n'izu na-ese ka ụnụ nụọ ifeanyi ekwukwe ka anyị si kwu n'izu gani bụ na anyị akọwa ife afọ Igbo anyị pụha n'ọnụ oyibo ka ụmụ anyị ndị anụ na ọnụ anyị ọfụma wee ma ife afọ anyị pụha na ọnụ oyibo mmụ ife afọ anyị pụha ya ekenyezikwa aka agwụ ụdị afọ maka ọwamamụ mụkpọmụ ha ji stone ji pepa and so on ma ọ bụ na ama ebe afọ anyị pụha bugharị agwụ afọ ndị ọnụ anyị ka anyị sikwu n'izu ga n'ime nkọwa afọ anyị ka anyị nọkwa na izu biko anyị kwụsị anọ ụnụ anyị chịpụ ụnụ wakwa ụmụaka na wajekwa n'eti anyị ọzọ kwa ji agasị gahụme nke izi gahụme nke abụọ gahụme nke atọ kwa ọhasịa wa ọfụma ka anyị jezikwa na bọọdụ anyị ka anyị maa ka o si dapụ ha na izuzu bene bụ bọọdụ anyị afọ dịka ka anyị si kwu na izu ga na nke bụ nkọwa afọ Igbo na oyibo nke bụ nkọwa afọ Igbo na oyibo. What is the meaning of your Igbo name in English? What is the meaning of your Igbo name in English? Ya ka anyị kwu na izu ga ya ka anyị chekwa ka anyị kwu na izu ni ka anyị wee maa ọtụtụ afọ ndị mmadụ ka anyị sikwa kwu mgbe a sị na ọtụtụ ife eme ndị mmadụ ji agwụ ụdị afọ ha agwụ ife ebughe n'Igbo ife eme na famili unu ka ntọala famili unu si je ife emene na ọhụmeyu bụ onye agwụ afa ife emere ka tupu amụma ka ọ bụ oge amụma ka ọ bụ amụsị nwa ife ndị na-ere ife ndị edui na afọ eje ka agwụ asịkwa nke ọzọ bụ ka okwu ego na akụnụba si eje ife ndị ndị agọsị ụdị afọ esi ọnụ apụ ha ekwe na family history, what has been happening in the family over time, current events, what are the events happening around you, circumstances of death, what are the circumstances that give birth to before the child was born, during birth or after birth, and what is the economic situation. These are the things we inform the kind of name anyị enye ụmụ anyị kọba enye ụmụnne anyị ndị nọchime anyị ma mgbasara ji agwụ afa abazikwa ka anyị mekwa ka ọnụ mara ka anyị sikwu n'izu mbụ na ọtụtụ many of our names are in shortened form. They are in shortened form we benewe mkpirikpi why akpọrọ ya ma afọ ụfọdụ ji na-ewepụ ha ife kpoguru bụ ntọala wa ife kpoguru bụ the real meaning of afọ maka ibene na etiti ibene na etiti ka ozizi sọ kpọọ ọya ewepụ ha efe onye gwụ afọ bụ n'uche gwa dịka asị short form of dịka onyeka bụ short form of onyeka chukwu mana ịkpazisi onyeka ebe na o wepụ ha na ife kpoguru so ya bụ afa nke ọzọ esi donkwu mana afọ ife ọka abụghị onye edunkwu ya bụ afọ ịkpọdụ anụ so ya bụ ife anyị chọpụtara n'ime ụfọdụ afọ ndị anyị azasị ụfọdụ ọtụtụ n'ime anyị akpọdụ they have been shortened. You see, the interpretations here may have not been 100% correct to you. This is due to dialectic variances and pronunciations. Please pardon us where such is observed, but point it out to us for inclusion. Ọfọ ka anyị si akọwa afọ ndị n'Igbo orike ju na afọ orike bụ na n'oresi na ọ bụ narị ọkụ aka sikwa ife ndị na ife ebugharị bụ ka ọnụ anyị si egbegọm ọnụ asụ asụsụ ya na ka anyị si akpọ ife wa bụ ndị ebughe na nwancha afọ ama daba ka isi loo ofu bụ na ọnụ egbegọm ọnụ n'ụzọ iche iche akpọ ụfọdụ ghara ka esi onye ka chukwu onye ọzọ kesi onye ka mmadụ so na anyị interpreti onye ka chukwu nke kwa ife ọ bụ n'obi bụ onye ka mmadụ ebe na ọbụzina so wele obi umeanị wee ka anyị si mebe enwezikwa nke ịfụ ọdabasị na nke ọ bụ nke ịfụ ịchọ ka anyị ime ka anyị ma kịta ka anyị na-enekwa afa ndị ụfọdụ ndị anya dịka alụtụ aka na izuzu ndị ga dịka chekwu chetem
Chukwu chetem, God remembered me. Chukwu chetem, gift from God. That is the real meaning. Chukwu chetem is a gift from God. Nke ọzọ bụ egbe ọnụ anyị eri ọkwa. Egbe ọnụ anyị eri ọkwa. Sound or gone from mouth cannot fail. We say that easier said than done. It's easier said than done. Nwa aodu, child catches you from falling. Children are safety net for the parents. Nke ọzọ bụ akwụdị ụnọ zukwe. Akwụdị ụnọ zukwe. There is also wealth at home. If you can as well make it nearby. Can as well make it nearby or at home. Nke ọzọ bụ ogbe market will not be extinct. My lineage will not end. My lineage will not end. Ndị ọzọ bụ ndị mmụọzi a, where are the spirits? Let the higher authority intervene. Where are the spirits? Nke ọzọ bụ seji okwu. Talk is in God's hand and surrender to higher authority. Nke ọzọ bụ okwu okenye echele. The talk of a man awaits him. Whatever you sow, you shall reap. Nke ọzọ bụ kawa ekwune. However they say it, I will be vindicated. Nke ọzọ bụ njọ ka ịdị. Evil spread faster than good, so avoid evil. Nke ọzọ bụ bad. Father is still alive. My shield is here. My shield is there. My shield there. But I say bad. Dịka aka esi amak bad na akwụkwọ ọnụ na akwụkwọ ọ na bad. Father is still alive. My shield is there. Nke ọzọ bụ nwaka alọ. Child is heavier. Child is more important. Nke ọzọ bụ nwaka ugu. Child is bigger. Child is more important also. Nke ọzọ bụ eze agwụna. Kingship has not ended. There is a king. There is a king. Or here comes a king. Nke ọzọ bụ usedume. God help do it. God, I surrender. Usedume, I surrender. Nke ọzọ bụ ike mefuna. My power is not lost. I recover my strength. Isi awele, lucky head. You are favored. Udidebo anwo. This is a seed cut from tree stump. This is immovable. Udidebo anwo. Nke ọzọ bụ mmụọ ka ọgwụ. Spirits are more than medicine. The spirits are the power behind medicine. Nke ọzọ bụ ọnwụ egbuzie. Death has not killed this one. This one has survived. Nke ọzọ bụ ike mefuna. My power is not lost. That is my reward. Nke ọzọ ezi good wishes. Is my reward also. Chianugo. God has heard my answered prayer. This is my answered prayer. Ụzọ echine. Road is not closed. Seed of continuity. Ndụ bụ isi. Life is head. Being alive is more important. Iwe ka ụba. Envy is much. Enemies are all over. Onye ji ọfọ. Who has the spirit of life? Who cannot die? Onye bụ ashi. Who decide my fate? Who is my God? Ụwa anyasị ka mma. Evening life is better. Labor while young and enjoy at old age. Ọhajiwe ekwu. People speak with envy. People are not considerate. Ụgbaja, sacrifice bull. It came through ransom. Anya bụ ine. The eye is for looking. The eye is very important. Iwe agwụ. Envy has ended. Everybody is satisfied. Chukwu jendo. God whose life. It is only God that can kill. Chiejinewa akalobosi. Evening has not come. You cannot write off a day. Be patient. There's still hope. Ajomoka. I refuse gossip. I am not moved. Ndoka. Udo ka mma. Peace is better. Choose peace. Abamuche nwa. Did I think of a child? Unexpected child. Onye marido
Who knows how to settle? Only God can give justice. So, this is where we are going to stop this one. Many other names will also come in due course. This is just for beginning. Many of our names, we can still bring them in different forms and interpret them. So now, if you want to give your child a name, you will be able to select from the lot that you can give to your child. That thing that motivates you inside. Once you understand it, you will no longer say, you'll be able to say it in our own language. Ndị be anyị ibe anyị ekwu bụ na nke ni asị na boemeji ma kpachanye ụkwụ nke ni anyị mewe ka anyị wee n'ọfụ jide aka oge ọzọkwa ọrịkwa mkpa anyị wehekwa ọtụtụ afa ndị ọzọkwa ka ụmụ anyị wee mmanya afa ndị anyị agwụ ma ife apụ ha na ọnụ oyibo and nsọ na ọgwa na ịmụ ha n'ofu ife ka mkpọrọ na-abụ n'ife anyị kwụsịtara biko bitienu anyị aka na YouTube anyị so that onye we ama na ụnụ akwado ife anyị ekwu mmewere anyị emewanye ọzọ. Ndị be anyị, our boys and girls, please subscribe to this channel so that we know you are supporting us, and so that next time whenever we bring out any other episode, you'll be one of the first to get notified. We will continue in this mood. Next time we begin to talk of other things. We talk of numeracy in Igbo. Bido egwu ọnụ ngụmọnụ n'ụzọ dị iche iche be anyị agwụ ọnụ sibe n'elu 100 n'ọnụ anyị gwụọ 100 ruo ihu 100 ruo azụ be anyị agwụ n'ife ndị ọzọ dị iche iche mana ngụmọnụ mbọsị ka anyị ga-eweghe na izu sokwani. Daalụnụ Chineke, Chukwu gọzie na onye na nzere udo dịrị ụnụ n'afa Jizọs.